ọnụ na-eme gị imi ọnụ. Pastor Imo, practice what you preach. Confess! Ọ ruola oge akara aka eruola mgbapụ ụzọ na-eri aja anyị ndị ọbụla a ga-akọsị ya na ihe na-achị ọ ga-ahapụ gị taa mbụ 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 egirigirigirigirigirigiri mmụọ ọsa ga-aka ya aka agaghị aka ntị 21 times only 21 times ọ ihe m sịrị isi aka ntị ahụ nna anyị kwa ọsọ aka ntị ka m gbara gbakwute m ọwa aka ntị 21 n'elu ka akara m aka gụọ m afọ ole ebe ị gbakwutere na ebe akasị the final one kachapụcha anyị nonsense ahụ niile 21 times. But if for information o nwere rules iwu ahụ wụ aka ntị aka 21 times ebekwala akwa egede asụ ude aka m aka ntị na-echewa ọchị ka nwoke ịnwa anwa asụ ude ma ọ bụ akwa ka akara akụ ya bụ ebido n'isi kọwa ọzọ ma wụ ude nkịta gịnị ma asụ ada asị ndo na nke ahụ ada asị ndo asị ndo ebido ya n'isi echiri ọka kacha anya ka echiri ibu ya gbarịwa okwu achọrọ m ka ọ kwụsị ngwa na o ruola mgbapụ ụzọ na-eri aja mgbapụ ụzọ na-eri aja onye chọọchị ọ na-abịa ọ ihe i metara chigan n'uche ife Chineke fee Chineke n'uche ibiri ekwensu ọrụ bịakwute anyị anyị bụ ụzọ ị na-anụ ya o ruola na omume o ruola ọkwa ebere ugbo ọsọ aka gị 21 times agba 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 ha gburi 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 ngwa ọwụrụ itiri otiti ọ tụpụrụ atụpụ cancel ukwu 21 times ngwa 1 ọbịa ọbịa chụwa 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 3 3 5 ya kasị na-ajọ mmụọ o bidokwa n'isi ei o mepie okay mkpara nke ahụ si ngwere biri ọrụ a na-agba ole ndị akara aka ngwa chọwa ka achọ gị ajọ mmụọ kwe chọ ka achọ gị ngwa gewere ntị mechie ọnụ mechie ọnụ mechie ọnụ ọtịta ajọ mmụọ bịa aka ntị ịnne dị gba aka m mapụta nna m bụ ụzọ were aka ntị ebiji samoy aga m eme ihe akwụkwọ dị si na mmiri bụrụ John the Baptist Chineke ọ da-ahụ mmehie ọnwụ na mmejọ Chineke ọ da-agba ara azọ njọ m dị aka m kakaka adụ m aka aka ụlọ aka ntị gị fụkanyere gị sestọ ma ebube ya Chineke na ọ na-egide agba ara eme ya ọwụ ị ga-egbu m taa ị ga-egbu m taa ị ga-egbu m taa ka m Chukwu abịa mana egbuo m gị ala ntị m ntị m ntị m sestọ na ịrapụtala m sestọ na arapụtala m lekwa ya na-achọ ajọ mmụọ ajọ mmụọ gawa nonsense rubbish moto gbukwe moto gbukwe katapila kwọrịa nwa ịkpọpụtakwa di m aka m na road dara nwa m aka nwụkwa ekele unu nke ọ dị ukwuu maka na asị ekele onye akịdị na nke ọ gwọrọ ọgwọ ya agwọta ọzọ. Ekelela m unu nke ọ dị ukwuu maka nkwado nke unu nyere anyị, na-ekelekwa unu maka nkwado nke unu ga-enye anyị mgbe ọ dị m n'iru, anyị nwee ike na-ewepụtara unu more of this ihe eji achụ ịba, na-emekwa ka asụsụ Igbo na omenala Igbo ka ọ na-agawanye n'ihu. Biko, don't hesitate to call on us. I thank you very much. I still remain your big brother, Longinus Anukute, Chief Imo.